na akụkụ ebe ahụ mana ka m werezie ya gaa na akụkụ ebe onye nta akụkọ anyị nọ ka ọ gwa anyị ka ihe si wee kwuru ebe ahụ ugbu a. Nna nke ka ime ụtụtụ ọma. Adị m mma nwaanyị ọma na-ete ede. Anyị nọkwa ya. Daalụ nne. Ebe anyị nọ ugbu a wee ebe a na-akpọ ụzọ si Ọkigwe gawa Owerri na ụzọ sikwe na Owerri gawa Ọkigwe n'ime Owerri nke nwa bekee rọ Owerri Ọkigwe Road. Ebe anyị nọkwa ugbu a wụ ebe a na-ere mmanụ ụgbọala nke a na-akpọ Ọwandụ Police Station dịka nwa bekee si ekwu ya. Ile ugbo ile anya ugbo na onyonyo ị ga-ahụ na ebe ugbu a mechiri emechi enwe mmadụ nọ nga enwekwana ụgbọala nọ nga enwe mmanụ ụgbọala a na-ere enwekwa ihe ọbụla a na-eme ebe a. Ihe igbo na-eyi gị ugbu a wee dị ebe niile a na-ere mmanụ ụgbọala na steeti Imo niile ọwụ naanị na Owerri na steeti Imo niile ka ọ dị ugbu enwere ụkọ mmanụ ụgbọala enweghị ebe a na-ere mmanụ ụgbọala na steeti Imo niile ọwụ naanị Owerri mana Ọlụ mana Ọkigwe mana Mbaise mana Aṅara mana Ugwuta mana Ọhajiegbe ma ebe niile bụ Imo enweghị ebe a na-ere mmanụ ụgbọala ọbụla mepere emepe taa. Enweghị ebe ọbụla mepere emepe. Gịnị kpataziri nke a na? Ihe kpatara nke a bụ ndị na-ere mmanụ ụgbọala nke ndị oyibo nke nwa bekee kpọrọ Independent Petroleum Marketers nke steeti Imo banyere aka n'ụkwụ ha nwere nsogbu na ha na ndị gọọmenti Imo nwere nsogbu na-enwere ikpe ụlọikpe ukwu na steeti Imo nke nwa oyibo kpọrọ High Court. Enwere ikpe enyere ndị onye otu ha nwere ebe a na-ere mmanụ ụgbọala ebe a na-ere mmanụ ụgbọala gọọmenti Imo mebisiri n'afọ ole gara aga mgbe Charles Okorocha bụ onye na-achị steeti Imo. Ebe ahụ dị n'Ọlụ na onye na-aga ụlọikpe nweta mmeri ụlọikpe abịa na enwere nye gọọmenti iwu na enwere ebe ha ga-akwụ ya ma imebi ebe ọ na-ere mmanụ ụgbọala ma ha na-ekwu na kemgbe ahụ gọọmenti Imo kemgbe ahụ ụlọikpe nyere ya mmeri ahụ na gọọmenti enyebe ego ahụ ekwesịrị inye ya mana onye na-ekwuchitere gọọmenti Imo ọnụ ya wụ nke nwa bekee kpọrọ Commissioner for Information ya wụ Ikland Emelụ Mba si na n'ikpe ahụ na ọ bụ eziokwu na onye ahụ emerigo onye ahụ nwere ebe a na-ere mmanụ ụgbọala na Ọlụ onye ahụ emerigo mana gọọmenti Imo etinyere mkpegharị na a chọrọ ka ụlọikpe ka nke ahụ tinye ya ọnụ ya wụ nke nwa oyibo na-akpọ appeal na ebe kwanụ gọọmenti etile mkpegharị ka ekpegharị ikpe ahụ na ọwụ ihe na-adịghị mma n'iwu ka ndị na-ere mmanụ ụgbọala ịgaga emewe ihe gbasara ihe anụ na ụlọikpe ugbu a na dịka gọọmenti dịka ndị ọchịchị nwee nsọpụrụ gbasara iwu na mgbe ọbụla ụlọikpe kacha ụlọikpe niile na obodo Naijiria nyere ikpe nke ikpeazụ na ha ga-eme ihe ahụ ụlọikpe sị ha mee mana ugbu a na ụlọikpe kacha ụlọikpe niile na obodo Naijiria enyepe ikpe nke ikpeazụ na ugbu a na ha nọ na nke oyibo na-akpọ Court of Appeal mana ndị na-ere mmanụ ụgbọala si na ọnwụ ya ha chọrọ ma asị ebe niile a na-ere mmanụ ụgbọala na steeti Imo afanye aka ụkwụ onye mere ugbu a ndị na-aga njem enwe na-ahụzi ụgbọala ha ga-abanye ndị nwere ụgbọala ugbu a na-enwezighị ha ga-agbata mmanụ ụgbọala ha ga-eji anya ụgbọala ha ma ụnyaa nke nwa oyibo na-akpị na-aga ma ọkwa ndị nọ na ụlọ ọrụ nke na-eji igwe na-enye ọkụ arụ ọrụ nke nwa oyibo na-akpọ jenaretọ enwezighị ikikere ugbu a ịrụ ọrụ maka na enweghị ebe a na-ere anụ ụgbọala ugbu a na steeti Imo niile ọwụ naanị n'ime Owerri ka ọwụ Ọwandụ ebe a na-ere mmanụ ụgbọala Ọwandụ aga m akpọrọkwa gị ugbu a ga-eyikwe gị
ebe a mmanụ ụgbọala ndị ọzọ kwa nke nọ n'ihu ka ịhụkwa na ọwụ na-anụ ebe a nwee ebe emechiri ebe a na-ere mmanụ ụgbọala ka anyị na-aga ka anyị na-akpata n'ihu. Ọ dị mma biko igosichakwa anyị ụlọ ọdọ mmanụ ụgbọala ndị a ọ ga-adịkwa mma ka ị ga gosikwa anyị ndị ha na-emetụta ka ha gwa anyị ka o si emetụta ha. Igwekwana anyị oge ndị na-ejikọta otu ndị na-ere mmanụ ụgbọala n'Imo steeti, gwa anyị ma ha kwukwara oge ya bụ ụkọ mmanụ ga-ebi ga-atapa afụfụ agaba n'ihu. Ụmụ ihe ndị a ka m chọrọ ka ime ndị na-eso anyị mata, mana burugodo ụzọ ebe nke ikwu na-aga na-ekwu nwada ha sị na mgbe ha ebidoro nwe mmanụ ụgbọala mepe ebe a na-ere mmanụ ụgbọala mgbe ọbụla ndị ọchịchị gọọmenti Imo mere ihe ahụ ụlọ ikwu kwuru ya wee ịkwụ onye otu ahụ aka gọọmenti Imo mebisiri ebe ọ na-ere mmanụ ụgbọala n'Ọlụ. Mgbe ọbụla ha mere ihe ahụ ka ha ga-ebidoro mmanụ ụgbọala maka na nke ndị oyibo na-akpọ indefinite strike, mana nke a na-atụzi ndị mmadụ ụjọ maka na amanụhụ na ndị na-achị Imo ekwuolesi na ọnwụ mgbe ọbụla ụlọikpe kacha ụlọikpe niile na steeti na obodo Naijiria nyere ndị ikpeazụ n'ọhịa nwawu mgbe ha ga-akwụ ahụ, mana ndị ekwele na ha ga-akwa na-enwere anụ na ọwụzi nsogbu ihe nụzi ugbu a anya nwawụzi ete ebe ahụ nke ụgbọ awụkwa ebe ọzọ a na-ere mmanụ ụgbọala kwa ị ga-ahụ ndị ka agbachi ma mmanụ ụgbọala ọbụla ha na-ere ị ga-ahụ na agbachi mana ebe ahụ mmanụ ụgbọala ọbụla a na-ebe ugbu a kwa ịhụla ka enwe mmanụ ụgbọala ọbụla na-ere ebe a ka akwa ebe a na-ere mmanụ ụgbọala ọzọ maka m kpọrọzie gị gbapụ ọkpọ ka ịhụzie ebe ọzọ a na-ere mmanụ ụgbọala na ndị ka agbachichi na-agbachi ya bụ nke a na-akpọ ebere links ya na-akpọ ebere links jirikwa nwayọọ ị na-agba okporo ụzọ nwaanyị ọma m na ịhụrụ m n'anya lekwe ndụ gị dị anyị mkpa lekwe nke ugbu a lekwe nke ugbu a aka ịhụla nke ugbu a nke ugbu a chi na-agbachi enweghị nke ugbu a so na onye kacha nwee ebe a na-ere mmanụ ụgbọala na steeti Imo. Ọ nwere ya ebe ruru 10 na steeti Imo. Ọ bụrụ na ị mara Imo ọfụma ya mana ebere link woo so na onye kacha ere mmanụ ụgbọala na steeti Imo. Ị ga-ahụ ụlọ ọrụ ya nke ugbu a mmesi ebe a ụlọ ọrụ ya nke ugbu a gbachipụrụ agbachi ebe niile abụrụ agbachi. Onwe ka ị ga-esi wee nweta nwa ya ka anyị na-akpa maka na ama m ya bụ ihe ya na-emetụta ya ebe ọ bụla o nwere ọdọ mmanụ ụgbọala anọ ruo 10. Enweghị onye ọbụla pụtara na ọya nwere nsogbu maka na ha yiri ya eyo ọnwụ na ha pụtara taa ịma anyela ha ọkwa enwere mgbe ha nyere ọkwa izu ụka abụọ nye ọkwa otu ọnwa nye ọkwa otu izu ụka site mgbe ahụ ruo mgbe dị taa na ọ bụrụ na ọchịchị gọọmenti emeghị ihe taa na ha ga-afanye aka n'ụkwụ aka aghọta ọwụ na ha tetara n'ụra bido mewe lekwe ebe ọzọ a na-ere mmanụ ụgbọala ọzọ ugbu a na-ere ebe a maka afụrụ m ka ụgbọala kwụ n'ahịrị a na-ele mmanụ ụgbọala ebe a ụgbọala n'ofe ebe a chọrọ ire ere ị ga-ahụ ka ụgbọala na-ewu nke ụgbọala ebe a na-ere mmanụ ụgbọala ị ga-ahụ na o mechiri emechila anya ka m hịta nwere ị ga-ahụ na enweghị ụgbọala a na-ere mmanụ ụgbọala ebe ụwa ị chọrọ ige ndị mmadụ na ihe dịka paak ndị mmadụ na-agba ụgbọala ha ji eme njem nke mmanụ ka ya bụ ihe si emetụta ka agbanwe ego ndị mmadụ ji aga njem mana ụdịrị ha ndị ọkwọ ụgbọala etinyekwu ego n'ego ha ji aga ebe ọ na ha anaghị afụ mmanụ ha ji anya ụgbọala ka eziokwu nwaada ka eziokwu etinyere ego na mma ego a na-ejikezi agba ụgbọala ugbu a mana anyị chọrọ ịnụ ya n'ọnụ ndị bi Owerri ebe ahụ lekwe nke ụba enwere enwe oyibo na-akpọ black market ya wụ ire mmanụ ụgbọala ebe n'ọnwa ebe ekwesịrị ire ya n'okporo ụzọ n'ọnwa ebe ekwesịrị ire ya anụkwara m na onye mma ya kwuru ugbu atọ ndị ka na-ere mmanụ n'okporo ụzọ ugbu a eleweziele otu nkeji mmanụ ụgbọala akpa ego abụọ ya nwoke nwa oyibo na 400 narị naira 4
ọwụzi ọweta ọ dị ugbu a onye nwe ihe mege n'Imo ọ dịzi ka ihe na-eme n'Imo ugbu a nwaada bụ ka ihe amerịsị ahụ na Mọnde ndị emere sit at home maka na okporo ụzọ torowo maka na ndị mmadụ enwezighị ikikere inwe mmanụ ụgbọala ha ga-eji anya ụgbọala ha maka na ihe na-eme ọ bụrụ na anyị mere ihe onyonyo a mbe mbụ ebe ugbe ị na mmadụ jụchara ebe a maka na techaba anya mmiri zocha maka na mmiri na-ezo n'ogbe ọ techaba anya mmiri zocha ndị mmadụ agbagbochicha ndị nweghị ike ịga ma ọ bụ ịga ebe ha kwesịrị ịga agbagbochicha maka na o nwere keziwo enwere ebe anyị gaburu ya wee ebe ndị mma ebe m gaburu tupu mmiri ezome ịga ebe anyị ga-ahụ ka ndị mmadụ akụsacha na ndị mmadụ na-eche ụgbọala ha ga-abanye mana enweghị ụgbọala ọbụla ha nwere ike ebe ọrụ na-ele anya ugbo ihe ị ga na-ahụ ofu moto pụta ofu moto ugbo apụta ugbo mmadụ ejule na ya ka anyị kene ọnụ ndị na-eme njem nwere ike ịkpọta otu onye ma nwaanyị ma ọ bụ nwoke ka anyị na-akpa ọ dị mma ka anyị jụọ ha makwa mgbe e wepụtara akwụkwọ ahụ nke na-ekwupụta na ya bụ ụkọ mmanụ ụgbọala ga-adị maka ikwuru na izuụka abụọ ma ọ bụ otu izuụka gara aga na ha kwupụtakwara ya bụ ụkọ ga-adị mana o nwere ike onwe ọtụtụ ndị bi na Owerri na-anụghị maka ya ka anyị nụta n'ọnụ ha. Ọ bụ eziokwu ka m lee ma nwere ịmara na ndị mmadụ bụ onye ọla i werela igwe eji ekwu okwu dị ya n'ihu ya dịka ị chọrọ ịbanye ọgụ so a ga-ana ma enwe nsogbu anyị nwezi ndị akụkọ ugbu a ewo iberibe mmadụ na-agbazi ọsọ ka ewu igwe ha ka ewu ụjọ ha mma ọ ga-esụta fuel ata are you buying? But what about? Tiroba. BBC Igbo. Ịkọwatara ọha na eze onye bụ. Okay, I'm Honorable Prince Obi na ihe na-achọ. Ele etu obi dị gị maka ụkọ mmanụ ụgbọala dị na steeti Imo ugbu a? Enweghị onye ọ ga-awụrụ obi abịa ma ibi nwa ebu n'afọ ụgharịghị ya ma n'ihi na nne ya ga-ata ahụhụ ịga ebe ọ na-adị ugbu a ma ime increase na price ma iji ụwa aga so enweghị nwa afọ Igbo nweghịkwa Naijiria ọbụla ọ ga-awụ n'ahịa ugbu a obi ga-adị mma so obi adịghị anyị mma. Ịzụbuola mmanụ ụgbọala tupu ihe amalite ka ma ihe a na-eme ugbo mere otu mmetụta gị ibu ụgbọala gị na-agba ụgbọ ihe a na-eme n'ugbo omege ihe a na-eme ugbo na-eme m agbara m mmanụ ụgbọala ya nke 2000 agbarịchakwa m taa enwe ebe ahụ proteshọn mba dọsa ụgbọala bụrụ na-aga anụkwara m si n'ọnụ a ga-enwe ya bụ otu isi kwuo na ndị ewepụtara akwụkwọ anya akwụkwọ ahụ ewepụtara iji wee kwupụta ọ sịrị n'oburu tupu ihe ebite na a ga-enwe ụkọ mmanụ ụgbọala anyị nụgabụ ya na rumọ anyị nụgabụ na asị na a ga-asị mana ugbo ọdụlọjọs n'ihi na ebe na-ere ụgbọ mmanụ ụgbọala ebe niile elepụrụ ma ọ dasị gị nye ndụmọdụ ị ga-enye ndị na-ere mmanụ ụgbọala na ndị gọọmenti ka ihe a na-eme n'ụbọchị ka ndị mmadụ nwee rụwakwa ha tụwakwa mmanụ ụgbọala enweghị ndụmọdụ ọbụla m ga-enye ndị na-ere mmanụ ụgbọala n'ihi na ndị na-ere mmanụ ụgbọala wụ ndị biznes or business people. So government are faithful and the government has not been faithful. So the people that are business people. So I don't man give you know how we go has some manobala. So I got a take it, take a big risk. And the government are faithful.
Ndewo. Daalụ. Rapịa ka ebe ọ na-eje kịta, ka ebe ọ na-eje jụọ ya sị ya ka ebe ọ na-aga ugbu a. Okay, ana m aga Amawozu Keduru. Ana m ọcha achọrọ m ịga Amawozu ọwụ ụgbọala ka m na-eche. Ka m na-eche ụgbọala ọwụ ihe a na-agbapụ mbụ 100 naira ndị ụgbọala na-akpọ 300. Anụmanụ ọ sị ya na ebe a na-akpọ Amawozu isite ebe ugbu awa ọchị gawa Amawozu mgbe onwe ụkọ mmanụ ụgbọala ihe a na-agba 100 naira ya wụ na 100 naira mana ụgbọ osisi na a na-anazi 100 naira 3 100 naira 3 aka ịnwe ya anyị na-ekwu onye na-echi ego ugbu ọ ga-akwụli ọdụrụ ugbu a ana ọ sịkwa unu na na-ana 100 naira 3 na enweghị ụgbọala a na-abanye na o chere ya nọ ebe a na-eche ụgbọala ya ga-abanye nne ọ ga-adịkwa mma onye nta akụkọ anyị ka ị na-akwụ n'ọnụ ndị gọọmenti otu ọnụ wee ghọtagoro ma fụ ndị ihe a na-emetụta na Owerri na Imo steeti. Ọ ga-adịkwa mma ka ịkpọghachi ha ọzọ ka ị marụgoro ebe ha kwukene n'okwu a jụọ ha sị ha enwela olileanya na ihe a nwere ike ibite taa maọbụ na mgbede maọbụ n'echi nso nso a maka afụfụ ndị mmadụ na-ata. Aga m achọ na wee site ozi akwa ya. Biko jụọ ha zitere anyị ozi ọhịa m ga-eme iweta ebe a dị ugbu a ebe anyị na ugbu a na-awụ ọhụrụ na ịma Owerri ebe ihe na-akpọ ebe ugbu a na-awụ ihe a na-akpọ ebe ugbu anyị nọ ebe a na-akpọ flyover junction nke dị n'Ọchị nke dị na Owerri na steeti Imo ọhụrụ na ịma mgbe agha na-eme mkpamkpa ihe a wee ebe ahụ ndị omekome a na-agaghị emekarị mkpamkpa ahụ mgbe ahụ anyị mere ihe onyonyo ogburu ole na ole ebe a ọ bụrụ na ị ga-echeta m na gị emere ihe ole ebe a wee ebe ahụ ndị a na-eji egbe mmadụ na-ama onye ha kpụrụla nwaanyị onye uwe ojii kpọpụta ebe a were egbe gbuo ya ọwa ebe ugbu a ọwa ebe a ọkwa ebe a wee ebe ahụ ha hụrụ onye na-anya ụgbọala nnukwu a kpọpụta ya n'ime ụgbọala ya werekwa egbe gbagbuo ya ọya ma wee ebe a na-akpọ Ọjị flyover maka na gị si ebe ugbu na ị ga-agawa ebe a na-akpọ akwa akụ ma gawa ọrụ isikwana mgbe ị ga-agawazi ebe a na-akpọ mahadum Imo State University isi ebe ugbu a ebe onyonyo anyị ugbu a na isizi agawazi ebe a na gọọmenti house isizi ebe a gị gawa ọka igwe ọya ebe anyị nọ. Ndị nwere nne otu isi wetara anyị akụkọ etu ihe si wee kwuru gbasara ụkọ mmanụ ụgbọala na Owerri dị n'Imo steeti. Ihe ọzọ chọkwara iju gị etu isi metụcha aka na mkpakpa kpagburu na Owerri n'Imo steeti. Ọ ga-adị anyị mma ma egwu anyị kedu ka Owerri dị ugbu a ma abịa na nchekwa na abịa na obi iru ndị mmadụ ahụ maka ịma na n'ọnwa gara aga ndị mmadụ na-achị uche n'aka na steeti ahụ kedu ka ihe si kwuru ugbu a n'anya dịka onye nta akụkọ. Nwaanyị ọma kebe eziokwu ugbu a na ọnọdụ adịla mma tupu ka ọ dị mbụ ọnọdụ adịla mma ugbu a ọnọdụ adịla mma maka na o ruole ọ erule izu ụka abụọ ugbu a na-enwebe ebe a wakporo na steeti Imo maka na ebe ikpeazụ wakporo na steeti Imo wụ ebe a na ụlọ ọrụ ndị uwe ojii nke dị na Izombe ya wụ na ọchịchị obodo Uguta nke nọ n'onwe ha mana site mgbe ahụ ruo ugbu enwebe ebe ọzọ awakporola enwebeghị n'ihe dịka ịgbagbu mmadụ ma ọ bụkwa na ịga n'ebe ụlọ ọba ego ụlọ akụ gaga ezu ego ma ọwụ mee ihe ndị ọzọ anyị na-anụ kama anyị na-enweta ozi na ebe a na-akpọ nke ọkpala ebe ndị omekome ndị na-emegide mmadụ nara ha ego tupu ha hapụ ha ezinụlọ ụmụnne atọ na nne ha mana ndị uwe ojii arụ ọrụ dịka ọ sịrị mgbochi na-enwene egide anapụtasịwa ndị ahụ egidere egidekwe ndị ahụ gidere ndị ahụ. steeti Imo dị mma ugbu a tupu ọ dịkwa mbụ ọ bụrụ na ekwuwe maka ihe nchekwa ndị mmadụ na steeti Imo dị mma ugbu. Daalụ nne onye nta akụkọ anyị na-ewetara anyị ka ihe si wee kwuru n'ụtụtụ a tụmadụ gbasara akụkọ anyị nụrụ na enwere ụkọ mmanụ ụgbọala na steeti ahụ. Ndewo nne anyị ga-akpọghachi gị n'oge na-adịghị anya ka anyị mara ihe gị na
gọọmenti Imo steeti kpatara dịka ị ga-eguru anụwa ndị mmadụ na-eme ugbu a dịka isi wee hụta ha na-ata iji wee hụ na ha gara ihe ha na-aga maka ụkọ mmanụ ụgbọala. Daalụ rinne gị nwa na-esonye anyị bụkwa ekele bunye gị. Daalụ otu isi esonye anyị n'ụtụtụ a. Chetakwa na BBC News Igbo bụ nke anyị ga na-ewetara unu akụkọ ihe na-eme n'ala Igbo na mpaghara ala Igbo niile ka o si dị ọkụ na mgbe o jiri eme. Gbaa mbọ ka ị na-esonyere anyị na bbcigbo.com ka ị wee nwetacha akụkọ niile nke anyị na-ewepụta ebe a, akụkọ metụtara omenala, akụkọ metụtara ndọrọndọrọ ọchịchị, akụkọ metụtara okpukperechi n'ihe ndị ọzọ na-eme na Naịjirịa na mba ụwa niile. Nka bụ Chioma Obianenwa. Alụnụ onye jiri ya megịnị ya zere. Ndewo. Ndewo. Ị pụọla?